Omenala ofu obi melarienu mena ngonu duma no biko ndo omenala tata orie mmiri orie ọmụ orie akwa ihe enwe asị m ihe anyị ga-eme ugbu a bụ ka anyị bazie n'ọfọ Chief Kaloburu Eda bịa patụrụ anyị ọfọ gwa agbatara pụta ọfọ n'ụbọchị nke taa. Omenala onye ahụ taa ka ahụ ya echi. Omenala ọ ga-adị onye ahala nwanne ya. Onye ahụ taa ka ahụ ya echi. Dewo Chukwu okike ọbịa Chukwu kere eluigwe ka ụwa Chukwu kere mmadụ oyiyi ya iwere mmadụ mee onye isi ihe niile kere ọ bụ anyị bụ ndị ikom bụ ihe okike ikere oyiyi gị biko akpọ gị taa dị mbụ n'orie biko akpọ gị taa dị mbụ n'orie gị Chukwu okike ọbịa asị m biko ga nara anyị nsọ akpọ ndị ichie ndị Abameje ndị ichie ndị Aba ndị ichie Amabukwu ndị ichie Atani ihe chi ọwa ndị ichie ihe chi ọwa akpọ mmụọ niile ndị omenala dị n'ụwa akpọkọ chi ndị omenala mmụọ niile anyị na-akpọ mmụọ niile anyị na-enye nri ndị na-azụ ekpere anyị ndị anyị wee n'ụwa asị biko eweta anyị biko ụbọchị taadị ụbọchị orie ọmụmụ orie mmiri orie biko asị ụbọchị anyị niile nke ndụ anyị na-ada dịka echi achịchi agwa asị ihe mmekọta anyị niile biko taadị asị Chukwu okike ọbịa n'ọnwa anyị na-agọ nsọ asị biko nsọ bụ ihe ọma ọ na-agba mmụọ ọma ike ahụ ọ bụ ihe ọma ahụ na-agba nnu echi ọ bụ nsọ ka a na-eme ya dịka anyị na-akọpụ nsọ akwụkwọ nsọ na-akọta anyị niile bụrụ nsọ biko ọzọ anyị niile ọbara anyị nsọ n'orie ọkpụkpọ anyị nsọ na afọ ọkpụkpọ
Kabul. Upon to become who can live go. As we call good. As we want to cry in hot or in wine. As we want to cry in his speaker. Sir. As we want to cry on the sir. As we want to cry on Akakam. Sir. As we can't have it go to the prime moment. Sir. Ako pang dito ko dam. Ako boy mali nila ko from Maramon nila si Roma. Lut mundo mera. Ako mo tayo si kota. Diko iwai teacher. Ako na pai teacher. Ako diko tayo nila mo pado mera. Ako ko to pray mo to sai ko. Pado mera diko ko to sai a. Ita dito ko diko ayo pangge ita da nawe. Asli ko pala ko na bachi ni ba ko ani devaya so apne ko khaya ko asli ko to ko to sai ise to me ma ni ko ne na ko do ke we atala ka mo ka ko lo ke we at mo do ko ha do si ha ise ko de ko we sa ise na ko mo so ise ko na to sai ise gem tu ko do ma ko bo ti Ike over. Even so, party get down Sarani. Then I love me, when I stop me, then I say what Sarani with Ram. Oh, Lord. Because of watching, jump to that. Upon to put the cordon, it will be without. Says, upon ditch, Domina. Then I reach a little, because we're not around. He said, upon money like a book, we don't live on a house. He said, upon the mobile of he said, upon chief of Kamala Brutan, he said, upon the mobile color, he said, upon my talent, that on the children, he said, upon my talent, now he said, upon I'm not he said, upon my talent, he said, upon my talent, he said, upon my talent, when you live. He said, he said, Money la follow. How will you I am here, Lord. You know what I don't want to put because no matter evil, you don't. And I need a logic. As the big office fire of my mouth. Say, sign come out. Say, sign my brother. Say,
Omenala ọ ga-adị onye ala nwanne ya ọ gara n'oche oche dị iche ya anọtụrụ n'oche dị iche ya ndị agha chere igbo ozi ata a na-akọ abịa ọgọzie ya atụmada omenala ofu obi omenala rie nọ abiko na-etufughị oge anyị aka hiwere ụlọ abụ Chief Kaluchi Ọwa macheta nne nna chetara ndị ichie o burula oche ya ịra ndị ichie nọ n'ọrụ o burula oche ịgọzi ndị kpọrọ anyị oku a biko anyị ga-esi n'isi kpọwa oku a ha pụta anyị atụwa ha anya ha ekele ndị ụlọ akpọwa ha n'ofu n'ofu omenala biko anyị ga-ebido na nwanne anyị nwoke wụ Chibụzọ Elekwa omenala ofu obi omenala rienu zụọnụ nọrọ by the side agala fesi aha biko nwanne anyị nwoke na-esote n'azụ bụ Uchenna Kalu Okoronkwo biko ya pụta anyị nọ na mba pụta anụ na mba nwere ihe ndị nna ya pụtakwa na mba so ọwụ ihe anyị omenala ọ ga-adị omenala ofu obi biko ndị ichie eziokwu ndị anyị na-akpọ ụtụtụ ehihie n'abalị ọmụbụ nwa Chisara anọ m n'ihu ọfọ eguzo m n'aha ndị ichie ndị anyị na-akpọ ndị ichie niile anyị na-agọrọ ọfọ agọrọ ọjị agọrọ mmanya si na ụmụnne anyị a n'ụbọchị taa anyị ga-agbanye n'ụzọ pụrụ iche anyị na-agwa ha sị site taa gaa n'iru ebe ọbụla ha gara ha ga-enwe anyị nwa bụ ndị omenala nọkọtara sị ka anyị kwanyekwara aha ndị nna anyị nyere ha ugwu a ga-eso ha anyị na-ekwubi okwu na-asị ihe ebumnobi ọma ha niile n'otu n'otu ka ọ bịa na mmezu dịka anyị na-akwanyere ha ugwu ka ndị nna anyị bulie ha elu ka ebe ọbụla ha gara ka ahụ ihe n'ime ndụ ha ka ahụ mbuli elu n'ime ndụ ha ihe na-ekweghị adị mma n'ime ndụ ha ka obido taa adị mma ndị nna anyị kpọrọ ya Chibụzọ Elekwa ha kpọrọ ya odozi obodo n'ọnọdụ ndị omenala taa ana m eguzo dịka nwa chetara ndị nna ya chetara ndị ichie Chief Kaluchi Ọwa asị na ọ dịgo ọfishal na omenala na anyị echiela nwanne anyị site taa gaa n'iru odozi obodo 1 nke ndị omenala ọdụ omenala Igbo Chief Ọnwa bege mgbalịka ọnwa mana ọfụghị gụ nke mere ka nke na-eme ya ji agbabia ya gbabia onwe na-atụ n'ala ekpe ihe na-ede ise na-eke
Lodi, Afọ, Nkwọ. Biko ịntụwa ya odozi obodo. Biko odozi obodo kele anyị. Omenala. Biko ihe m achọ bụ ntọ nnukwu ọma kara ndị omere ibe amara Omenala. Biko ndị omenala. Ụzọ aka nga n'ihu. Ihe ọ bụla o kwesịrị ọ bụrụ memere n'ibe omenala ebe. Ndị omenala ịnọ ibe omenala ịfụkọ omenala ga n'ihu. Aba mmemme. Ebe Chukwu ga adị. ọnwa ọkwa nwere aka ọkwa nwere nwatara aka gbara n'ahịa omenala ọ ga-adị ofu obi Omenala ọ ga-adị ofu obi nwanne ya. Biko n'ikike ndị omenala nyere anyị dịka ndị na-anọchite ndị anya ndị ichie n'etiti anyị. Mụnwa bụ nwa chetara ndị nna ya chetara ndị ichie bụ Chibukachi Ọwa. Anọ m echi nwanne anyị nwoke aha ndị ichie nyere ya ka a na-eme ka ọ pụta ihe taa bụ aka ekpuchi ọnwa nke ndị omenala. Onwezi aka ekpuchi ọnwa ọzọ pụtara echi ga-abụ aka ekpuchi ọnwa dị sekọnd. Nke a bụ aka ekpuchi ọnwa biko ọnọdụ a sị mbara ka ịgba bụ mkparaka ndị omenala ise ọ mbara ka ndị ichie mmadụ Chineke kere eke azụ n'elu ala si gị achọrọ gị anwa atụ gị ọ ezi gị ma ọ bụla gị achọ ilitere maka etoruwalịa ọfọtigbo onye ọgwụ ise gokwalụ eleji ele chifu elezi na-abụ ọnwa ndị omenala Igbo na Togo ụmụ bịara ire mata ọrịa ọjọọ ogiri bụ ọrịa ọjọọ ọ hapụra gị ise asụbatịghị mmadụ ike ise ọ dịghị mmadụ ori ise ọ dịghị mmadụ afọ ise ọ dịghị mmadụ mkpọ ise na-achụ n'aja ala ise aka ji ọfọ igwe ma ọ na-akwa na Itue ya ọnwa. dewo Yawa. Aka ekpuchi ọnwa nke mbụ bụ omenala. ọpụta ihe igwe omenala ofu obi ndị omenala n'ọnụ yenu n'ọnụ gbaka ndị omenala ihe mere omenala ngwugwu ama na a ga-atọ atọ ọ dịghị eto ya mbọ ọnwa abụọ ọnwa na-etiri ụwa. ihe ọ kwesịrị ọbụ mere aba mere ndị omenala mere omenala ofu obi ọnwa omenala ofu obi onwe ihe ụlọ ahụ ebe a ụkwa ya na-apụ n'ime mkpụrụ dị ya mkpụrụ na-apụta ya n'ime ohere a
nabata nwanne anyị nwoke Uchechukwu Nwankwọ. Omenala. Omenala. Ofu obi. Ofu obi. Mela bie. Mela ngwon. Uchechukwu Nwankwọ. Otu gị bịara omenala. Andị omenala makwana onye ewu. Anyị na-abụ ya gwakọ nke ịhụnanya. Ọkụ ga na-enwere gị ebe mmiri na-aga. Mmadụ Chineke ka na-asọ n'ala. Maka iwere omenala na-asọ n'ala. Si n'ọkụ aga onye ahụ ga-aga. Nye m gwara gị. Okwe ọtụ ịmụ nyere gị otu oge aka. Ga mmiri ezinụlọ gị. Ọ gị na ihe mere na n'ala nye mere. Ga-egbu ike nri ihe ọma akpa ike ihe ọma. Gị nọ n'etiti. Ndị na-enye gị mgbe ifeli ya. Asọ ga adịghị mma na-eke. N'oye. N'afọ. Na nkwọ. Na atụkwu n'aja. Ọ gara aga. Arụsị na-eje ụka. Omenala. Biko, order in the house. Uchechukwu Nwankwọ aka ji ọfọ. Ndị omenala na-eme ka ọ pụta ihe n'ụbọchị taa bụ Orie. Na anyị amarago gị asị aka ji ọfọ. Anyị na-eme ya ka ọ pụta ihe n'omenala, na-emekwa ya ka ọ pụta ihe n'ụwa niile ebe ọ bụla ị gara ka ihe ndị omenala na-acha n'ebe ị nọ. Biko ọyọ bụ aka ekpuchi ọnwa aka ji ọfọ sorry aka ekpuchi ọnwa dị everywhere. Aka ji ọfọ a na-ebu ike ndị omenala ndị omenala otu ị nọ mmadụ Chukwu kere eke ọrụ ihe ịgba n'aka site aka mee ka ọ gbabie ka amara ihe na-eme ọndụ ndị omenala na-etere anyị ma n'onwe ya ọ ga-eji asịrị mmiri oge otu aka nwa nọkwanụ echela mmadụ echiche ọjọọ onye ahụ chere gị ọ ga-aga n'ihu ihe uchekwara onye ọzọ ihe ịchụrụ ihe ọzọ emeghachi gị na-atụrụ n'aja ana biko tụọnụ ya aka ji ọfọ Dewo ngwa ka ekele onye zuo gị kelee aka ji ọfọ nke ndị omenala aka ji ọfọ tibiwe ijele nnukwu mmụọ ike godogwu anụ a na-agba egbe aka ji ọfọ ogbuefi ndị aka ji ọfọ ogbuefi ndị ọ ga-adị gị na mma dike tululu tititi igbo mmamanụ tititi igbo mmamanụ omenala ofu obi omenala elu omenala nwanụ n'ilu ọkpọ wee na-ekwubi okwu n'ụbọchị tata ihe ọbụla ga-eme ka omenala wee gaa n'ilu ihe bụ nwa aka ji ọfọ ala Igbo ga-eme nke ọbụla bụ nke ọjọọ si wepụ m n'ime ya mme nke ọjọọ and tigbue m ọfọ ka ngọ Igbo mama aka niile kpuchi ọnwa maazị Okoronkwo aka ji ọfọ ndị omenala na Togo o si nri na Togo kosi ahụ kpachiri olu ọkwa anyị na mmụnyere gị gbakọ ka ịhụnanya otu ị na-aga otu ọkụ aka na-adị ọ ga-enye iwu n'ụlọ gị ihe n'ime ndị omenala nọ ọ ga-adị gị mma na eke n'oye na afọ na mkpọ na chukwu n'aja ọbịa
Izigbe ime okorobịa omenala Igbo kwenu Igbo Okoronkwọ Okorie ikike nyere m nwa chịtara ndị nna ya chịtara ndị ichie asị m site taa gaa n'iru Ebubedike n'omenala ọnya anyị na-echi gị taa ka ị bụrụ Ebubedike nyere ndị omenala ka ị bụrụ Ebubedike nyere ndị ụwa ka ị bụrụ Ebubedike nyere ụwa niile ebe ọ bụla hụrụ gị ka ahụ ihe n'aha anyị chiri gị n'etiti ya taa anyị nwa na-anọchite anya ndị ichie ikikere ndị ichie nyere anyị ịbụ ụmụ ha na-ekpunye ego okpu si taa ị ga-abụ Ebubedike ndị omenala nke izizi ọtụle anyị nwe Ebubedike ọzọ biko Ebubedike Chiobedike biko anyị ji ụfọdụ omenala eti ihe ịgba n'aka ọdụ mmadụ na Togo nyere gị ya otu ọ dị ebi na ọ ga-abụ ihe dịrị gị mmadụ Chineke kere eke na-azọ n'ala bụ mmadụ na-azọ n'ala bika anyị bụ ndị omenala si na ihe igbu n'aka lee achọ ka ihe mee ka ọ dọbie onye adọbie onwe ya otu ọ gị nọkwanụ biko bụrụ ihe nri ndị omenala nwere ihe ọma ebe mbe na-anọ ichekwara mmadụ echiche ọjọọ onwe mmadụ Chineke kere echere gị echiche ọjọọ oge mmadụ chere gị echiche ọjọọ onye nwere lesị na-atụ ya aja ala biko refe nyere m ele nwa chịsara ndị nna ya anọ m ekpuwe ya okpu na-asị tuonu ya Ebubedike ebe ọbụla na-aga anya hụrụ gị hụrụ ugo onye sikwa anụ na ya hụbeghị gị ọ hụbeghị mmadụ a na-asị ya Ebubedike Ebubedike one. Ebubedike one. Ebubedike one. Ebubedike one. Ọ ga-abara gị. Ise. Nna m ọkọ. Ebubedike one. Ya mara gị mma. Omenala. Ofobi. Omenala riano. Omenala ngwano. Bobi Moriano. Ngwano. Zono. Ekele m unu. Nkwa m na-ekwe ndị omenala taa ihe ọbụla ga-eme ka omenala gaa dịfe ogbo m ga-abụ nọmba 1. Ihe ọbụla ga-akwatu omenala aka mara ya abịa omenala riano omenala nwano ndewo Ebubedike Omenala biko ndị ichie ndị anyị na-anọchi anya ha ichie eziokwu na mbido nyere bụ na ọjị na-akwụsị mmekọ na mmanya ọkụ na mmanya mmiri si ụmụnna anyị ndị echiri echiche ma ọpụpụ ha ma mbata ha ike na ndụ ha gọdịrị ha mfe ihe ahụ na-ekwebeghị site taa gawa n'ihu ka afọ iri ka ahụla nsọ biko dịka anyị na-adọ aka na ntị dịka anyị na-ekwu n'okwu ekekere ụbọchị nkechi oyi anyị ji mmanya n'aka na-ekwubi okwu na-asị ụmụnna ndị echiri echichi a ga-ebutere ha ọdachi ọ ga-eji ogologo ndụ na echiri ha taa ga-emepere ha ụzọ ihe akụ akụ ihe ewe ka na-elekwa ya n'ụkwụ ndị anyị ndị ọzọ ka ga-adakwa na nke oruru afọ Hey,
omenala ofu obi biko anyị kwuru ka a na-eme dịka ndị omenala mechara gba nke mbụ n'ihe anyị ji n'aka biko onye ọbụla hụrụ ụmụnne anyị a mara na echiela ha echichi na omenala echichi ha echiri ha ọ bụrụ taa ka o bidoro o teela emewere ihe dị na ya taa ka ọ pụtara ihe so ịhụ ha n'ụzọ kpọọ ha chief ịkpọrọ ha ezigbo aha ndị omenala nọkọrọ ọnụ ule ha okwu so m ga-enyefe ezigbo okwu n'aka onye ga-agwazi ha ebe oche ha dị ndewo omenala ofu obi biko unu anọrọ ihe onye isi anyị gwara anyị onye anya n'igwe okwu anada bụ ọya hidoro ọgbakọ ọya bụ nwa chechara ndị nne chechara ndị isi chikaluchi ọwa ọya ma mere ihe a niile ahịa na-azụ jiri na-azụ ọ bụ maka na ịhụ ya n'ụzọ ejiga ahụ ya asị kọmọ mmadụ ọgwụ ekọmọ mmadụ ọnwa ndị ichie chịra ndị ichie na-eme ihe anyị keke ụlọ anyị na biko ndị niile chiri echichi odozi obodo unu pụta odozi obodo pụta Uchenna Okoronkwo Kalụ Send them on the WhatsApp. They don't take it, send them. Chief Odozi obodo Chief aka na-ekpuchi ọnwa biko ọnwa bụ ọnwa unu fesi ara asa biko a na-ele anya nwanne nwoke Chief Agadiọfọ biko Chief Agadiọfọ Amigo, anime koya, ya anime koya ife. Obi iwu ama ibisi ya. Anyị lanya Chief Ebube Dike one of omenala. Omenala. Ofu obi. Iko ndị omenala na-eme ihe na usoro ya. Anyị edupụtala ha. Onye ọbụla n'ebe ahụla mana ọ dịsiri m n'aka inyefe igwe okwu a n'aka ndị buru onwe ụzọ ọkpọ ụzọ a ka ha nabata Igbo ọmụmụ Igbo kwezuru omenala ndị omenala ekele m n'ụlọ ndị chief ibe m ndewo nụ asị m unu ndewo mbọsị akara aka ka anyị nọ ya anya unu mara anyị ekwure akanyere akanya adịghị unu n'anyị na-ahụ na taa amaka mma everywhere na-acha ka ụba asị m na ọ ga-adịrị unu na mma bụrụkwa ndị omenala na mma asị m na site tata gaba ihe ka unu ga-abụ ebe ọ bụla unu pụtara ihe abụ unu ga-ahụ n'eziokwu unu ga-abụrụ n'eziokwu unu ga na-eme ihe ọma esite n'aka unu na-apụta site n'ike ndị omenala nyere m ana ndị ichie ibe m ma ndị nọ ọdọ ma ndị kwụ ọtọ anyị na-aga igosi unu ebe unu ga-anọ ana ebe ahụ unu ga-anọ taa ebe aka unu ga-anọ site taa maka na unu echizuere a sị na onye bụ eze onye kpọcha akụ n'aka usoro ọgaranya so o jiri ike na-akpọlite Chief Odozi obodo ọga were Odozi obodo ejikwa ike a ndị omenala nyere m na-akpọlite Chief aka ekpuchi ọnwa nwa ọnwa na-etiri ọra tụọrọ ya ọnwa na-etiri ọra ọnwa na-etiri ọra akụdogoro anyị na ụlọ na-ata ka ọnwa
ọ na-acha ka ọnwa. Ejikwa m ofu ike a na-akpọlite nwanne anyị nwoke bụ Chief Aka Jiọfọ ndewo iwe mmanụ Glory ebube dike omenala ofu obi ọmụ anyị na-eme omenala emesi emesi abiko dịka m si kwuo ya dịka mgbara oke ọsọ biko a ga-eji ohere a nyetụ ndị anyị ji echiche n'ụbọchị taa nyetụ ha ndụmọdụ ọ ga-abụ ọgba atọ mmadụ ga-aga na nke Bobi bẹ́ẹ̀ mu àmọ́ àbí báyìí tó fẹ́ fi náà ọ̀bẹ náà gbàdọ̀ kan mọ́. Ndị echiche dị ìjọrọ ya ndị anyị esiri n'echiche. Abi to who much given much is expected n'ụlọ Igbo. Asị na onye a na-ekiri ekiri adịrọ mma ịkwụ ọtọ. Anyị etubego nụ ugo today ndị omenala ọ bụ ụnụ bụrụ ọkụ eji afụ ụzọ maka na okwu a ekpunyere ndụ n'isi ndị mmadụ ga-asị ka a mara ihe unu na-eme anyị si ebe unu mee nke ọma unu bụrụ ọnụ na-ekwuchitere ndị omenala unu anọkwara ebe a na-agba ọjọọ amagide mmadụ unu ga-abụ ọkụ na-eyi ife bụrụ ọkụ nye ebe na-efe wee na-ekwupụta ndị omenala ụlọ eziokwu na ndụ omenala ọ ga-adị onye aghara nwanne ya ndị dibọ hụrụ anyị ọ dị eziokwu Igbo biko ezuru ala ịbụ chief ndị omenala dị mma ọrụ dị ya chief bụ mgbe akpọghị n'abalị ga-aza akpọghị n'ụtụtụ ga-aza ndị omenala nwere ebe eji gị chief a chief nwere obere ntị sọ na-egbochi o nwere ihe ga-adị enwekwala ọrụ igbo n'ụlọ gị ị ga-ahapụ ya ga na-azara ọrụ chief kwesịrị ịrụ na-asịkwa etinyekwa uche unu ma Sunday school anyị ọrụ ndị chief ọ bụrụ ego kwere ndị chief kwesịrị ịma the Sunday school but ịma isi na-aga aga a na-ezere ụdị omenala agara nwaanyị mmadụ ebe nwaanyị dị nwa agbọghọ dị kwere bi na ya ikiri ihe eji ya ọdịsaịdị nwaanyị mmadụ agara aga ọ bụ iwu ọ dị na nsọ na akwụkwọ nsọ ndị omenala ya ọ bụ iwu ndị nsọ
adọghị ya ihe ojii apụtụrụ na isi aṅụ mme nke adịghị mma na abụ ya na-aṅụ ịhụ m ezi ahụ dị mma papa na dọm ọ ga-adabaje ebe agara mmasị ihe na-eme ka mmiri adịghị mma sị m na ọ dịghị mma ọ ya bụrụ ogologo ya omenala omenala ofu obi omenala elu omenala ọnụ biko ndị omenala ibe m na ụmụnna anyị ndị gara ịnọnyere anyị biko ndị ibe m echiri echichi tata ndị chifu anyị ekele m ọkwa anyị na mkpụrụ ya anyị ndị anyị na-enwe ntụ ndị mkpụrụ ewu aka n'azụ n'ihi na anyị butechara ihe niile na ihe mere ha ụlọ Igbo sịrị na ọ bụ onye sọkarịa ya makarịa ihe ọbụla bụ nsọ nwere onye na-ebe anya ọmanye bụ nsọ onye udo eme ihe bụ nsọ mana ụlọ nọkwa mgbe echichi mgbe ị na-echi na-abụ ya onye na-etobi obi fọ echi echichi ihe ọbụla a na-echi echi na-abụ a na-etozi eto na ha ncha na nsọ dị ya na ọ bụ onye sọkarịa ya makarịa Igbo mmadụ abiko anyị anụla ndụmọdụ enyere ndị chiri echichi ọ bụ sọsọ ndị chiri echichi enyere ndụmọdụ a inyekwara mmadụ niile nọ ebe a maka a na-asị ndị omenala nsọ dị omenala karịrị nsọ dị n'ụlọ ụka ọya mere anyị ji eze nwaanyị ọya mere anyị ji bịa ebe anyị bụ biko nke ọ bụ ike ọgba ndụ anyị agba ndụ mgbe ọ bụla anyị nọkọtara anyị gwara ndị omenala biko na-anụla ndụmọdụ enyere anyị na ndụmọdụ a onye isi agụtụ kalchọ matịkra ndị mmetụtara ndị ichie ọ chịkọtara anyị na ndụmọdụ ya chịkọtaziere anyị na ndụmọdụ ndị ejijiri ejikere ha na-ejikere ji agbara anyị egwu ndị ejiji ya omenala kwenu biko ana m ekele mmadụ niile bịara nọnyere anyị taa bụ anyị oyi n'ala Igbo ebe anyị si pụta obi ụtọ dị anyị ihe niile na-aga otu o kwesịrị biko ụmụnna anyị ndị bịara ịnọnyere anyị taa anyị mụtagbo omenala bụ ka anyị na-aga n'ime anyị niile n'ebe a anyị si n'ụlọ ụka bịa taa omenala na anyị ekwuola mmiri na abụọ mara nke dị ọkụ mara nke dị oyi so anyị bịara n'omenala bịa chọpụta n'ebe a dị oge n'ebe a ọgọ dị n'ebe a dị ịhụnanya dị mmadụ ka aka ekpuchi ọnwa sawa arụ ụwa ka e were awa a na-ahụ ụzọ ka aka ji ọkụ jidesi ọkụ ike obodo n'obodo ka ebube dị ike mee ka ihe siri ike na ajọ ka unu na-aba n'ime ụwa ka ndị mmadụ hụta ịdị mma dị ichie n'ebe unu nọ maka ọnọdụ ndị ichie bụ ọnọdụ dị mma anyị bụ ihe nye ebe ọchịchịrị dị so ka anyị na-apụ ka ihe ahụ anyị si na anyị bụ ndị omenala ka pịpụ hụ ya n'ime anyị udo were dị ndị omenala ka ihe anyị na-achọkwanụ wee ruo anyị aka ụmụnna anyị ndị bịara today anyị sonyere na nabatụrụ na-asị unu nnọọ anyị na-enwe ọgbakọ ebe anyị nọ every Sunday except second Sunday of the month like this Sunday na-abịa abụrụ awa gathering so ka dịkwa anyị mma dịka unu testịra na Jizọs ka unu bịa testi ya ndị ichie ebe ha mụrụ anyị n'ala Igbo o nwere ntọala atọrọ mere ndị wetara anyị ụka ji si na anyị gaa na Rom na anyị na ka ndị Rom so amaghịzi ka gị nwa bụ onye Igbo ga-abịa n'ala Igbo na-emezi ka ndị Rom na ndị Britain hapụzi ime ka nwa afọ Igbo unu lee anya ndị niile kpọrọ ya ndị uru n'ụlọ ebe a na-anọchite anya ndị ichie ana anyị nọchitekwana anya anọchite ya mma na-ayọkwa unu ka unu bịa soro anyị dịka unu gwuru ya mmiri ọkụ ka unu bịa gwuo ndị oyi mara ihe nke ka mma na mgbe unu so mmeji ohere asị unu nnọọ unu relax ya unu na ụmụnne unu nọ anyị nwee mmiri anyị nye unu anyị nwee ọchị anyị nye unu ka ọ bụla wetara anyị erie ya ka ụmụnne
udo dịrị ala ndewo omenala ofu obi biko ihe mbụ mmosi public intermediate biko onye isi anyị kwuo okwu mmadụ niile kwuo okwu biko onwe na afọ chọrọ inyetụ anyị mmadụ nwere ike gbata tupu a gaa n'ihu ọzọ nwere ka ọgwụ nwere ike pụta anyị na-enye ohere ọ na chọọchị gbabeghị ya ndị ọchịa agbasa gị mmadụ na mba gị n'ụlọ ga-akọwa gị fọm ka anyị kwesịrị ebe anyị ụlọ bịa mee anyị ebe anya na-akpọ fon aga m ga-eji okwu gị bịa biko ọ bụrụ ma ọ nwekwara anyị aga n'ihu onye ahụ taa ka ahụ ya echi ọnwụ dịzi ihe na-esi mma nọ na bebe na nke ndị ọla ka ọ dị anyị hụrụ ya ahụ n'iru gị ebe ụtọ dị m taa ndị mụrụ ebe a niile amacha m ha niile ndị nna m mana taa ọzọ obi ụtọ dị m na nna m bụ my chairman na-echi ya chi okwudike omenala adị abụọ ịmachifu ọnọma obi ọtọ omemedifo wee mara gabigo medifo wee mara getigachi ọmbọ ọsọ adịrị ego ejika one plate asọpọtụ isi
You may say forward or I use my own. You may say forward or I use my own.
Go on.
Nia Krakow. Very powerful bride. Hola, God.
Chama alamodo, chama alamodo, chama